lekwe na APC chairman Ward 5 Enugu State pụtara gị ike ego ọ gara ike ndị mmadụ ego 1500 nga o kpodoro isi ikpehuli otili elu ewega ego n'akpa ọ na-eke ụmụazị na ndị omi ya ka youth leader nụrụ nwetara the information ya na assistant ya ha wụchashi ebe ọ nọ tọtọrọ ya gbuge dotia ya gbuo ihe na-akpoji mmiri egbuchakwala ha ya lawa ya ka egbugere hie gbuo eji mmiri bụpụta nnọọ so na taa na ọnwụje ha egbuge emecha decide ya ka emefuru ya otu ndụ youth leader na assistant ya lawa hapụ ya lawa lakwa ha n'ụzọ youth leaders mba na enwere otu ihe furunu luasha ha ga tọtọrọ efu oyi n'ahụ dokasha ya tọnọ ya tu ekamawiara lekwe na otu ọtọ nụrụ ya ndị ama na pepa achịgazi ha ọchị ihe o ji egwe m ezigbo iwe wụ na ihe nọnsensị a nọ n'ala Igbo ka o mere n'Enugu steeti pụtaba ike 1500 ụnụ ahụ na onye bere ike 1500 ebere ike ndị mmadụ ego ihe egburu ihe ọnụ ya ya enwe mind wụrụ ọnụ ya na-ekwu na ya pụtara ike ego unu anụkwa na ụmụnne m unu anụkwa biko ọ bụrụ na ị nwere nwanne klamogo for APC nọ na APC party gwakwa ya ka o jiri nwayọọ run other thing o jiri nwayọọ machagharịa with brain ya o n'ihi na people adịkwa happy with APC ya ejirikwa nwayọọ machagharịa ụnụ ọ na-amacha o nwere uniform ha ọ chọrọ display materials ha ifuru mmanya na moto ya na ya ejirikwa nwayọọ machagharịa with APC materials n'ihi na people adịkwa happy motu to avoid the matters that touch the heart. Ọsọkwa nnọọ ya yiri another color ọrụkwa nnọọ ka money ọgbara uniform ana m like ụdịka nonsense a